Igbo ndị ọma, okwu akpụ n'ọnụ bụ ụbọchị ole gara aga anyị nwetara okwu gbasatara ọyị ma mgbe anyị na-ebido anyị sị na ọyị agwakwara m ga-agwa n'ezi ọyị mana ọyị anyị na-atụkwasị na na-asị ọyị aka m agwakwa ọnụrụ ọ bụkwa n'ezigbo enyi ọ bụghị ezigbo ọyị bụ na aka m agwakwọrụ mana ihe anyị welite okwu ọyị a bụ na ụwa asaga anya niile mgbe gboo ọyị dị mgbe gboo a na-eme ọyị mgbe gboo na onye a na onye a na-adị na mma na-enyi ezigbote enyi ya a na-ekwu mana ndị nne na nna oke na ọrụ dịrị unu ndị nne na nna anyasa ọtụtụ ụmụazị na-agbụrụ anọ kịta ụfọdụ ezinụlọ dịkwa egwu ụmụ ha na-agbago agbago na-agbada agbada ha ma ka asị agbago ha ma ka asị agbada nya ụdị ndị ha na-ayị ọyị ka ba ahafụ na ị na-ama ije ọpụ ha na mbata ha. Ụfọdụ ụmụ nwaanyị esikwa n'ọyị na-afụo o nwere ike ọ bụ na osi n'ezigbote ezinụlọ be ha na-aga ụdebe ha ihe niile ọ chọrọ zuru oke mana o yebara ọyị onye tebegoro unu na-enwe ndị na-ajụ ya ese ọkpọrọ nwa gị aha na họtel onye nwazi dị aṅa afụzi ya na-asị ha ka ezi na ma nwa onye a na ndị ọ bụrụ na gịnịzi ka ọ na-achọ ebe a kedụzi ihe dị ihe a ọkwa ọyị o nwego ndị sikwa na ọyị a wee nafee imete enyi dị aṅa ga-abụzi o nwere ka ọ bụ na bụ unu na onwe ọka ọhụ unu imete enyi sikwa n'ezigbo ezinụlọ ga-apụta o nwere ka ọ bụ na onye enyi gị na-ejekọrọ akwụkwọ ma ọ bụrụ enyi gị jọsụ gị na-emekọ ihe wee dị na mma ahụ ofu mbọsị Chineke sikwa n'aka enyi ahụ mee gịnị tụpụta nya onwe mgbe m meji sepụsị si tụfuo enyi maka na ọkọmiti ihe ọjọọ na-apụta n'enyi kịta ma dịka nsikwu ndị nne na nna ka ya na nkwụcha n'ebe na anya na ndị ha na ụmụ unu na-ayị ma ụmụ unu ndị nwoke ma ụmụ unu ndị nwaanyị tupu ha edubanye ha n'ofu akaragoro ihe ya bụ nwa gị ahụ baa na ya tupu ọ pụta na ya a na-asị kedu mbọsị nke a bido ihe ama mbọsị ebido ma ibe ezigbo nne na nna na-ene anya ọfụma na-enekwa na anya ọfụma na ụkwachara acha n'obodo anyị n'ụwa anyị nọ na ya kịta ụkwachakwara acha na-ene na anya ọfụma ndị nne na nna